gara n'ugbo obodo a ime asọmpi na Igbo obodo na asọmpi anyị mara ka ụmụaka anyị si mara asụsụ Igbo mara atụ ilu Igbo mara omenala Igbo. Ụbọchị taa bụ ahịa afọ anyị akpọkọtara ụmụaka ndị bịara inyere nne na nna ha aka ịzụ ahịa ka anyị mara ka ha si mata asụ ihe a na-ekwu n'Igbo na ana anyị chọọ ka anyị mara ka ụmụaka si amara ihe a na-akọ n'asụsụ Igbo. Unu ga-esonyere anyị na asọmpi a maka na ụmụaka anyị n'ebe a ndị gara inyere nne na nna ha aka wee zụọ ahịa ka ndị anyị kpọkọtara ka anyị nwee ike kọwatara anyị ilu Igbo 10 one ha maara, kọwakwara anyị nkọwa mebi 2 ma ọ bụ 3 n'ime ya. Ndewo. Aha m bụ Ada Ifunanya. Anọ m n'afọ Igbo ụbọchị taa dị na Chansekwu ikwupụta ilu 10 m maara ma kọwaa 2 n'ime ha. Nke mbụ bụ ụkwara oge ya ọda. Nke abụọ, onye mee ngwa ngwa emeghara ọdachi. Nke atọ, ụkpọkọ bụ nọ ntị chiri ya. Nke anọ, iji ntị ike na ya na-eso ụzọ ana n'iyi. Nke ise, onye kpara nkwalụ si ngwere bịara ya olele. Nke isii, nwata kwa aka soro ọgaranya rie nri. Nke asaa, ụbọchị nta achụ n'Owere nchi. Nke asatọ, anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Nke itoolu, agbụsigbo oturu amụrụ akọ. Nke 10, onye na-emeghị igwe anaghị achị ọgbara igwe. Ịkọwa Igbo n'ime ha. Nke mbụ bụ ụkwara oge ya ọda pụtara ihe ruo oge ya ome. Nke abụọ, agbụsigbo oturu ọmụrụ akọ pụtara ihe mee mmadụ ọ mara ihe. Ndewo. Aha m bụ Nwada Chidebere Abikainachi. Anọ m na Igbo Odogwu Ekilufe 7. Abịara m ịkọwara ilu ndị Igbo. Ụkwara oge ọda, aka aja na-ebuto mmanụ mmadụ. Wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Chụọ ewu ojii n'ehihie. Aka nri kwa aka ekpe kwa aka nri. Ọkụkọ rapụta ụbọchị dị ya azụ. Ntachi obi ka ibu ji aga n'ụlọ. Aka kpara eze ka udele okwenye chiri ya ọzọ. Ụkpana ukpoko bụ ntị chiri ya. Onye kpatara nkewara si mgbere bịa rịọ ya. 10 nne gị na nna gị mụrụ gị nwụrụ ara mmiri nne gị. Aka aja na-ebudo mmanụ mmadụ. Onye rụọ orie. Ọ kọrọ anaghị akarị onye kụrụ ya. Nwatakịrị anaghị akarị ntụziaka nne na nna. Ndewo na Igbo ọma na-ege ntị. Ndewo. Okafọ Goodluck Chirumaga. Abịa m ka m kwuo ilu 10 dị n'ala Igbo ma kọwaa 2. Nke izi, nwata akwọ na-azụ ama na ije dị ụfụ. Nke 2, ụkwara oge ya ọda. Nke 3, akpa alarụ n'ute. Nke 4, iru dị mma adịghị mma ịtụ mbọ. Nke 5, onye fe eze eri aka. Nke 7, ejighị ụtụtụ ama ndị ahịa. Nke 8, aka aja na-ebute ọnụ mmanụ. Nke 9, ada bụ ochi ntị na ahịa esi. Nke 10, anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Nke 12, nna Vanebo, anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ bụ ihe ọ pụtara bụ extinction aka ọnụ mee ihe o wee isi ya na ụkwara oge ya ọda. Ihe ọ pụtara bụ ihe ruo oge ya o mee. Ndewo na ọhaneze ndị ọma na-ege ntị. Aha m bụ Nwada Obiora Chidozie. Anọ m n'afọ Igbo Odogwu nke dị na Chansekwu n'Enugu East. Abịa m ebe a igbo unu ilu 10 one m maara na nkọwa 2 n'ime ha. Nke mbụ bụ ọ bụ ire ọma ka eji na aga ebe ugwu dị. Nke abụọ,
anya hụrụ ugo jaa ya ma maka anaghị ahụ ugo kwada. Nke atọ, ntị gaa n'iyi ọ bụghị ma ọ bụ okwu ata. Nke anọ, nkụ dị na mba na-ere mba nri. Nke ise, gidigidi bụ ugwu eze. Nke isii, ọkụkọ chụrụ uche ekwuru ekwu. Nke asaa, aka kpara ezi udene, okwu ndị mmụọ chiri ọzọ. Nke asatọ, nwoke tiri nwaanyị anaghị asị na o tiri mmadụ ihe. Nke iteghete, ijiji na-ese anụ anaghị akwụ ọnụ. Nke iri, mmiri na ọkụ anaghị esi otu ụzọ. Nkọwa ịbụọ, ka nkọwa abụọ, ọkụkọ chumuche ekwuru ekwu. Onye ha ka mkpa ya ha. Aka kpara ezi udene, okwu ndị mmụọ chiri ya ọzọ. Nkọwa nke mbụ, mgbe a ga-ejide mmadụ n'ihe ọjọọ na-eme, okwu nke bụ eziokwu. Ndewo. Abịa m ịkọwa ilu Igbo ole na ole mma. Nke mbụ, isi kote Igbo gbaka anyị. Ebe aka ruru onye okpukpe onye nkesa akpọrọ. Nke ịtọ, enyi enweghị ọdụ, ọ bụ chi ya na chi n'echiche. Nke ịnọ, adịghị ama n'ọnụ. Ise, adịghị egbu ahụ. Nke isii, akwatughị aka mere n'okwukwe. Nke asatọ, wepụ aka ebumnuche tupu ọwa aka mmadụ. Nke iteghete, agadi nwanyị adịghị aka nka n'ezi ọma. Enwere mmiri ara nne gị nke ọma. Nke iri, oke soro gburu mgba mmiri, arụkọ ngọrọ ga-akọta nke. Ka nkọwazie Igbo. Nke mbụ, isi kote bụ ọgbakara ihe ọ pụtara bụ ihe onye metara esoro ya. Nke ịbụọ, enyi enweghị ọdụ, ọ bụ chi na-achị ya ọdụ. Ihe ọ pụtara bụ onye enweghị onye enyemaka, ọ bụ chi na-enyere ya aka. Ndewo na ọhaneze na-ege ntị. Ndewo nwada Igbo. Aha m bụ nwada Ekuma Ezine. Anọ m n'ahịa Iwu Odogwu. Anọ m ebe a ka nkọwa Igbo ole na ole mma. Nke mbụ, ego bụ mmadụ ụkọ. Agadi nwaanyị anaghị aka nka na ego ma agba. Onwezi anaghị efu na mba. Ọkụkọ nye arụ a na-achịwa ya ọzọ. Mgbara ọkụkọ gburu ntutu ihe. Anyị kọta nwa mere ọnụ ọgba ụfụ. Nwata kwọ na-aza mahara ije tere aka. Ka nkọwa nke mma, ego bụ mmadụ ụkọ. Onye jiri ego inyi ha dị ya mfe. Akụkụ ka eji eme ihe si ike. Nwanyị ka eji eme ihe si ike. Ndewo na ha. Ọhaneze na-ege ntị, biko nụ na nkọwa nsọrịta nke anyị sọrọ maka ihe gbasara asụsụ Igbo, otu a ka esi enwe mmeri. Onye nke izizi bụ Ịfụnanya, o wetara 10 points na nkọwa ya, o wetara 2 points nke o ji bụrụ onye nke izizi. Nke ịbụọ, Chidebele wetakwara 10 points, o wee tapirite onye ọ kọwara. Nke ịbụọ, o metara obere, ọ tagharịtụrụ obere ọnụ, o weta 9 points. 9 points a wee mee o wee weta 9 points. Nke explanation ya bụ 3 points ka o ji wee wetakwa. Nke ọzọ, Dominic Okafọ Goodluck wetakwa 8 points na nkọwa ya, o wetasịrị 2 points. Obiora wetasịrị 8 points na nkọwa ya, wetara 2 points. Ọbụm wetasịrị 7 points na nkọwa ya, o wetara 3 points. Ezinne wetasịrị 7 points na nkọwa ya, wetara 2 points. Nke a bụ asọmpi anyị mere maka ịsụ asụsụ Igbo. Ugbu a ga-ebido nyewe ha ihe elele iti aka n'obi ka ha si wee mmeri na asọmpi a sọrọ taa. Ndewo. Onye nke mbụ, Ịfụnanya, ka a na-achọ ihe. Ịfụnanya, ndị Igbo Identity Media si ka anyị nye gị ego a. Ego a bụ 5,000. Anyị wee tie gị aka n'obi si gị jisikwa ike na-asụ asụsụ Igbo, jisikwa ike na-ama omenala na ntọala Igbo. Ndewo. Nke ịbụọ gbara sekọnd na asọmpi asọ bụ Chidebere mụ na Chimso.
ndị bekee mọnachi ndị Igbo Identity Media dị ka ihe gị kwụ na naira nke a wee tie gị aka n'obi wee sị gị ịtụwakwa asụsụ Igbo ọfụma mụta akwụkwọ omenala Igbo inwe ike kụziere ihe ị ga-akụziri ụmụ gị echi na omenala Igbo bụ ebe ntọ na ọdịnala Igbo gbara atọ n'ime ya. Ngwa were nke a zi ihe iti aka n'obi. Ndị Igbo Identity Media, Ndewo. Onye nke ịtọ bụ Okafọ Goodluck. Okafọ Goodluck, ndị Igbo Identity Media sịrị ka inye gị ego $2,000 wee tie gị aka n'obi wee si gị jisikwa ike n'ịsụ asụsụ Igbo na ịmụ ọdịnala na omenala Igbo ka ị nwee ike na-eto nwee ike kwalite asụsụ Igbo gboo jisikwa ike. Ndị Igbo ndị Identity Media Ndewo. Onye nke ịnọ Obiora Chidomiri. Nwaada Obiora, ndị Igbo Identity Media sị ka enye gị ego iti aka n'obi a bụkwa na ị gbara mbọ mana ha si gị na $1,000 wee jide were ya na ihe iti aka n'obi iji chịkwa ike n'ịkwalite asụsụ na omenala ndị Igbo. Igbo Identity Media, ndewo. Ndewo. Onye nke ise Obum. Maazị Obum na-eme okwu ndị Igbo Identity Media sị ka enye gị $1,000 wee tie gị aka n'obi wee sị gị jisikwa ike n'ịsụ asụsụ Igbo ike n'ịmụta omenala Igbo mgbe ọkụ ihe ị ga na-akụziri ụmụ gị mee ka omenala Igbo ghara ịna ọtụ ha tọrọ ezinụlọ gị mana ikwu na ibe gị. Ndewo. Ndewo. ndewo ndị Igbo Identity Media. Ndewo. Onye ọzọ sịrị na asọmpi anụ a bụ Ezinne Akam. Nwaada Ezinne Akam, ndị Igbo Identity Media sị ka inye gị $1,000 wee tie gị aka n'obi wee sị gị jisikwa ike n'ịkwalite omenala na ọdịnala ndị Igbo chike na-asụ asụsụ Igbo na-atụ ime ndị Igbo ka ị nwee ike na-eto na amamihe ndị Igbo. Ngwa kelee ndị Igbo Identity Media. Ndewo ndị Igbo na-ege ntị, ekele m ndị Igbo Identity Media Ka ọ dị o. Ndị be anyị na-afụgono ka asọmpi anyị si wee gaa. Anyị na-ekenekwa ndị okotela anyị ha ndị Igbo Identity Media bịa mee ka anyị nwee ike kpọkọta ụmụaka anyị ọnụ ma gosikwa anyị n'ezie na ha kwakwara ndị maara asụ asụsụ Igbo maka na ị na-anya ịfụ na ihe Igbo ji biri n'ụwa taa na asụsụ anyị ọkwa na asụsụ anyị akwa na na-asị na onye Igbo bụ nke a na akụkọta akụkọ akọtahụ ndị Igbo ma na akụkọ ahụ ezubeghị ezu. Ọ bụ asụsụ Igbo bụ ihe amamihe Igbo niile na nchịkọta Igbo niile nọ n'ime ya. A wee na-asị ndị be anyị biko ka anyị ghara ịkpọ ọba anyị mkpọkọrọ maka na ịkpọ ọba gị mkpọkọrọ onye ilo gị o were ya kpụọ ahịhịa mana isi na ihe a bụrụ gị ihe ọ bụrụ gị ihe ka asụsụ anyị na ọdịnala anyị bụrụ ihe ga-aba anyị n'ime ka anyị kwụsị na iji asụsụ bekee na sụpụrị na-azụ ụmụaka anyị mee ụmụaka tụta onweghị ihe ha maara. Nwatakịrị amaghị ime okwu, nwatakịrị amaghị aka nri na aka ekpe mana ịhụ ha na nwatakịrị ọbụla na-asụ Igbo amamihe Igbo ezuo oke n'ime ya, nghọta ya ezuo oke, echiche ya akọ na uche ya ezuo oke. Ọ ya bụ na enwee ebe o jere ojigodo mba mmadụ na-anaghị ebi ebi nwee ike kwudochi ike mana ịhụrụ nke a na-asụ oyibo sịpịrị uwe okwu ihe ọma zibe anyị ka anyị ghara iji aka anyị gbuo asụsụ anyị ka anyị jiri aka anyị kwalitewa asụsụ anyị mee ka omenala anyị na ntọala anyị kwụsie ike. Ndewo na ndị be anyị. Ndewo. Anyị wapụ ndị Igbo Identity Media na-ekenye ikwu na ibe niile gere anyị ntị n'onu maka asọmpi anyị sọrọ ebe a tata maka na ndị ihe dị mma na-adị mma ebe onye biko na-awachi. Anyị nọkwazị n'ikuku nke a na-akpọ YouTube ichi iweta anyị ka anyị mee ụdị ihe dị otu a na-afịa be gị ikpe anyị n'akara ekwentị dị otu a 081 35 34 0700 081 35 34 0700 maka na Igbo bụ ihe eji ekwu okwu ebe niile. Igbo bụ ihe nyomi. Anyị achọghị ị na-aga ebe ọzọ na-abụrụ Igbo ebe ọ bụla anyị na-aga na-asụ Igbo ka anyị wee ike inyere asụsụ anyị aka ka obodo na-atọ ụtọ ebe niile. Ekene m unu ndị be anyị.